ka ndị ihe gbasara mmadụ na-emetụta n'obi fear, ka ndị ihe gbasara akwa mama walụ na social media fear. Ịwa na nwaanyị ebeka akwa, onye ka ya ebe ebubo obi adị ya mma, you know, enweghọ. Mana clear conscience fears no accusation. Mama so say I go dey strong. Do malo na ihe gbasara ọkpaga na ịbịago na the final bus stop. The money moyo ọbụna. It can happen to anybody. Kwa na mmadụ kwuru n'ọnụ. Ya mara na onye ọ na-anọ ya. Otu onye ọ na-asị nụkwana ka ọ ya awụ dị ka ọ ya adị. Ọwụ na ya afụrụ akpọkwa gị chetere gị. Ịghọtago? So go to hey, all my friends, I make alone. Good morning, my brother. Is our home TV, down my brother. Oh yeah, ballet. The first nearly down. I make alone your own and I say no, I drive my over Sinkatata. You gotta go. Mathias Ezeaku onwe firms can you go to Basara mama mamumuchu. In case what I know, take care of her. How far about mamumuchu? That woman age about video almost now. Una bachana video about can equal why I won't know what for I won't know in a so because of that I say I go to get mamumuchu and can't hear me not ba. Alaquem Clement Dalo, good morning. That woman here may not be about video na bear. It's able to be a spaghetti because be a say he take care of that woman. How far? I talk in your update here. I don't buy a job the woman video. Kaima goes to head a sequana. It's got a double chicken or so I talk in your update. That's a mamumuchu. Can't you may not buy. Even I just put a interview say I need to take care of her. So I told him, what you do about Igbo, Kokano Nigeria. I told him update here. Can you update here? You got to go. You update here. I will buy Kwaku. Hey, God is a that. Oh, mama, Nemero Wea. O menjo nemero nweya umwelo wao. Akwa God is a o mema nemelo nwe. O menjo nemelo nweya umwelo wao. Maka na anu unu n'elu. Emesi ọkpụkpụ ya gbada naanị o. Ọgbụ ọsa dagba naanị ọnụ n'ọsọ umwelo wao. Mathias, ife metara digoro ni ya n'elu ụwa mana be Chukwu. Na konye metara digoro ni ya n'elu ụwa mana be Chukwu. Maka otiri aka ekpori ichala. Afa ya dị n'okwute. Otiri aka ekpori ichala o. Afa ya dị na nkume. Onye zara hikoba ya gbo. Soburu n'okpo soro ya gbaba ụlọ ụmụ elu ụwa o. Onu mana mpụ na ụghọ. Adrọnụ na be Chukwu. Asị mụ na mpụ na ụghọ. Adrọnụ na be Chukwu. Sobuzo onye ga-asịrị Chukwu na asị. Ekwa onye ọ bụ mmụọ ka ọ bụ mmadụ. So onwe onye ga-asịrị Chineke asị. And onwe kwere ga-agọrarị Chineke. Ịghọtago? Chinedu Steven akele mwe. So nwaanyị ahụ ijire gba video mama umuchu mana onye nwanne m ka ọ ma akpọkwa ya. Because I ha ụga ọhụrụ umuchu. So achọrọ m ka inye ya update gbasara that woman. Ịmana ọ na onye wara afọ bupụta ya tubo. Ka ihe a na-akpọ ya. Ihe a na-ebupụta n'afọ. Ị bịazi ya ụmụ ụwa na ibupụta na ịrụọ na nke a. Zikwa anyị nke that woman anyị chọrọ ịfị ya. Ntọrọ gị na ihe na-ekwu. Zi anyị nke mama umuchu a nke anyị mara alfa. Zi anyị because anyị ụmụnne anyị kịta ga-apụ ga chọwa that woman. Ka anyị gba ya video ka anyị mara kere what is going on. Ịghọtago? Gwa anyị ka i siri je, gwa anyị ka i siri na gwa anyị ihe ebe i dewere the woman maka isi na ị ga-asọpọtụ the woman 100% n'ihe mere ya nka mere ya nka. Gwa anyị maka mama umuchu a nke anyị mara ha afọ a. Ịghọtago? Ọ bụrụ ịpụta iwere ọnụ na-egbu ọjị. Alaquem Clement ọ ya nụ. Ọ bụrụ ịpụta iwere ọnụ na-egbu ọjị. Ikwuo na ị ga-eme ihe a mee ya ka afọ ya anya ọka ibe gị si eme. Mama umuchu a anyị chọrọ ịfụ update ya ka ebe i debere the woman. Okwu ya ahụ dịgo ya mma ka ọ na ọ dịbe ya. Ịgbajego ya obodo oyibo, that is what we want to know. Ịghọta Mathias? Abụzi na ịpụta isi na nka ịmanye na nka ime finish nke finish ịmanye na nka. Imechapụ ofu menụ last week
last week Tuesday ị na-asụrụ na ị ga-ebupụte ambulance gị na chemist rụrụ na ị ga-ebupụte ambulance ahụ na ị ga-alọchi on Sunday agakwana enweghị ya ifụrụ Sunday agakwana onweghị ya ifụ ka ezebe moto nwa dị ka lọnchị nwe mere enwe nọchịrị o mere iwere ọnụ na-egbu ọjị na ndị mara mara na ịchọ ego moto ọma akwụkwọ ofu ihe emezikwe 5 ka ọ hawụ ndị Lagos branch kpọọ gị sị gị butere ha moto fọ o nwere urgent ibute moto ndị Ọnịcha kpọkwa gị ibuje ọ bụrụ igo ofu moto ndị Lagos kpọọ gị anyị nwa nọ Nnewi kpọzie gị anya ma afọ gị na ndị sikwa na ihe ndị obodo oyibo na-eme ka ị ga na-eme na onwe onye ọnwụna nwere urgent na asị kpọọ gị ọsọgara ya wụ 12 midnight ka ọ wụrụ ya wụ 12 midnight ma by 12 o'clock midnight by 2 midnight by 3 because anyị akpọkwa gị ọkwa na anyị kpọọ gị by 12 midnight ọkwa na ịzara anyị ga-apụtakwa n'ihu akwụkwọ ọkwu ya because ọ iji ọrụ gị wee kwu ịghọtago onye iji ọnụ gị wee kwụsị na ihe egote moto nke a mee ambulance nke a ihe ego ambulance ebe ọnwụ na Naịjirịa na-akọ onye ebe na Naịjirịa akpọ ha na gị na ihe adịkwa njikere ije nke Lagos o because anyị akpọ gị buje moto na Lagos na ndị Nnewi ga-akpọkwa gị ebe nnọ ndị Nnewi kpọọ gị butere anyị ambulance ka ọ ghara mgbe anyị akpọ gị sị na ndị chọkwa igu ya anyị ga-ego ya n'uwu anụ ka ọ ghara ịkwa nke anyị emegota agba penti anyị achọkwa nke agbara penti Ifeọmachụ Ifeọmachụ daalụ my sister anyị achọkwa nke agbara penti ya chọrọ n'uwu anụ chara nke ọ ga-awụ akpa aza etighara ya ka ihe ọza ambulance ahụ ka anyị na-achọ ka i butere anyị ịghọtago butere anyị ambulance ahụ and the only one man I for yesterday ka day before yesterday olu ure na-eme instead of nwoke mmadụ na-eru ure na-eme ya ga-achọ ka o si agwa onwe esi anọ elephantiasis na-agọnarị so Mathias ị na-achọ ịgwa anyị kịta na ịma na enwere ihe were ure ka ebe eziokwu anyị na-agwa dị anyị na-adị adị ọ na m na-ekiri vidio gị nkiri kịta ihe onwe m nke ọtụọ ifu nwoke bụ ere ure na-asị ya na onwe ya dị ka ere ure ka ebe ị na-akọ ihe ife anyị nwa ịmara Nnewi ebe a ere ure adịrọ too much mana enwe onye Nnewi na-amaghị were ure ị ga-akọ ihe aje ihe dị ka na nka ma ị ga-akọ eje ugwu ukwu ka ebe ị ga-akọ aka kịta sị na enwe ihe dị ka eru onye ka a na-agwa unu that is why church must stay because onwe pastor ga-awụ ma ụkọchukwu ma evangelist o bikwasị ya ebe ahụ okpe ekpere ọ ga back to sender so ihe ahụ ihe a na-arụ na be anyị eru ure karịa ihe akụ na-achọ ka ichi ya azụ na omenala unu ka eru ure wee karịa akwara 2000 ka ị na-enye nwoke mmadụ 2000 ka obi kwere gị ndị nwoke eru ure na-eme ya agbam ọkada ka ọ eji ya wee gbakọ gịnị eche m isi ịrụ hospital anọ ka ị na-asị ya jebe tichin hospital Nnewi ọ na ị nwere ụlọ ọgwụ jee gwa ya n'ụlọ ọgwụ gị so nke ahụ another update m chọkwara inye gị emechi ihe esepụtara anyị nwoke ahụ gosi anyị ka i siri gwe ịghọta na-ekwu ihe esepụtara anyị damanụ eru ure na-eme n'ọkpa isi nọ elephantitis ya ji ego eme ya nke mee ihe anyị eweta ma anyị ga-enye gị abịakwa bekwe vidio si gị ka ya maka nwoke ahụ ịgba na vidio ụkwụ ya zara aza ebe ịmazi ihe were ure ijiri ọnụ gị a na-ekwu na enwe ya dị ka eru ure ihe mara ụmụazị amụgodo nwa 50 years 10 years amago enwe eru ure ịmakwara enwe nke a na-akpọ pin ịga mmadụ pin maka na ọ dị adị Mathias makwara enwe ya na-akpọ pin jee kịta na nka kịta ndị na-ebe arụ 100 and nwa mmadụ na-ewepụta na nka aka ka o ji atọpụta nke ma ọ wụ na ebe dị aga were zụtapụta anyị na-afịa n'anya gị na-abụ nke a bụrụ na mụnwa jere eje oyi adị anyị rekatara ahụ dị ma na-anwụchana onwe ụdị ọgwụ enwebe ebe ụlọ ọgwụ ụmụ ya niile bilonia enwebe ebe ebujebe ya n'owe ọ na nke daman ka ebujere na nka dị mmadụ nke ahụ na nna afụ n'anya m na-abụ onye anyị na-ebi n'anya m na-abụ nke a bụrụ atapụta efe ya nke dị ndị mmadụ na-ahụ atacha na nchara ewepụtacha ya na ahụ dị mmanụ orutu dezi mmanụ were ụkwụ na-aga akwa onye ahụ ya niile kujuchara dịka emere stroke ka ị na-asị na enwe ya dịka eru ure egbekwu dịka pin ihe ahụ ivu tins pipụl na-eme onye ka ị na-asị ka anyị nachi ya na ọnwụ na-enwezi ndị amụma nọ ịma na nke mmadụ aga nanụ Mathias azụ m na-enwere ndị amụma nọ n'ụwa ịma na mmadụ gwụrụ agwụ bikos ụlọ ụka ga odokọ anya na onwe onye ji isi wee bata n'ụlọ ụka gị asị ka na ama na ịma ama that's why ime believe na ọ dị asị ka na ama ịma ama na ụdị ya dị onye nwere anya ime mmụọ ga-ama na ọ dị so akpụ ụka ka ụka stee nọrọ ụka nwere ife ọ na-arụrụ anyị ịghọtago achọghị ime mere vidio ka ote aka ụzọ 3 things ka m gwa gị ka ọ ghara ịwụ mgbe anyị ga-aga gbawa vidio kịta ị sị na ya gbara vidio wepụtara anyị vidio nwaanyị ahụ nwaanyị ụmụuchu nwanne m nwaanyị ka anyị ghara ịwụ njebe ụmụuchu gị gbaa vidio ma ebe ọ nọ ị sị na m na-akparị ma nke a jekwa enye anyị ọpdeti nwaanyị ahụ ebe gị na-ejedebere
maka ibuoro si na onwe ya dịka nke a na ị ga-agwọ ya na ị ga-agwọ ya ọnwụ na obodo oyibo ka ị kpọjiri ya agwọ ya ịgwa anyị Chioma Romanus dadụ nne m ịghọtago ị na-enye nwaanyị nwoke eru ure na-eme 2000 o ji eme gịnị 2000 oziri oge ọkara ị nwere ego a na-agba ọkara fọm isigoro ebe m rụrụ nya jebe teaching hospital ị ya agba ọkada opekata mpe 1500 tọkmọ onye si n'ụlọ ụka gị wee jebe update anyị na-enye gị nye anyị update nwaanyị ahụ nwaanyị ụmụuchu ahụ 1 2 nwoke eru ure na-eme ị ya agwa anyị ka o si je wee la after everything egwa anyị ka o si wee gwọ ka ori na-esi wee la ya ka anyị na-eche gị 3 that moto ị sịrị ị ga-ebupụta ka afọ ya ambulance ahụ ikwu na ị ga-alọchi ya last week Sunday ya fụrụ ịlọchi ya jee lọchụọ na ya na ndị na-alọchi ya ahụkwana moto anya gara anya ya hụkwa ndị uwe anụ ka ọ ghara ịwapụ n'ụzọ o buru mmadụ na-aga n'ụzọ ọnyụọ onye ahụ nwụrarị ya na moto anyị achọ ụdị ya wụrụkwa n'uwe anụ charachara moto ọhụrụ na ị mara ịbịakwutere ịnọsịrị nwanne m nwoke ịnọsị mbe igo ofu ịnọsị ka nwere karịkarị na mmụọ ga-akpọ gị ọ mana gị onwe na-aga ego maka ịbịa agụ moto ebe ahụ sọsọ egwu ya akwa ịnọsịrị wụ ego iji go moto nke a na-eme onye go moto asị ya ego a na amana gị ya na mmụọ ga-akpọ gị wee je ịnọsị maka onye mgbe ọ ga-emepere ngeti ma mbata so ga gụrụ n'ụwa na ebe a na ndị chọkwa ego ya akwụkwọ n'ofu mkpụrụ ya akwụkwọ n'ofu ihe ego ya ebe 5 ka maka na ndị anyị jikwa gị n'okwu ọnụ gị ka ahụ mbọsị ọna mba kpọrọ nọmba gị sị bịa bụrụ mmadụ ebe 2 o'clock ime abalị ka ị maka ikwuru na ndị ọcha na-eme ya na ndị ga na-eme ka ndị ọcha na mbọsị ọnwụ na ọsọ ikwuru ya n'ọnụ gị a vidiyo kara na fon m ịsọ ọsọ ya 1 o'clock ọsọ ya wuru 2 o'clock ime abalị na-akpọ gị na ị ga-ebute mblas ka ọ nyekwa mgbe anyị akpọ gị sị na fuel adịghị ya ma ọ na fuel njiri mere mmebi anyị achọkwa ịnụ ụdọ aka ya so ihe ịtọ ka m sị gị mee kịta nwaanyị nwụchi ya agbara ya vidio gwa anyị ka o siri gaa nwụkwụ ya lana ọnwụ nọ n'obodo oyibo gwa anyị nọ n'obodo oyibo bikọs anyị nye gị enweta m nyere gị ọnwụ na ime ya anyị wụ ndị blọgas chọgharịba the woman mana ebe ọ nọ gba ya vidio ka anyị manụ ebe ị medebere 2 dama na ị nyere 2000 maka onye eru ure na-eme n'ọkpa ị na-asị ya na elephantitis jee gwọọ ya n'ụlọ ọgwụ ga-eche m isi ị nwere ụlọ ọgwụ jee gwọọ ya n'ụlọ ọgwụ Mathias kedu mgbe anyị ebido gwawa ndị mmadụ eziokwu esi na onwe ya dịka eru ure obere nwa 15 years 30 years amara gị nwe eru ure na ọ n'ebe a na-agọ na onwe ya were ure na eru ure adọrọ ọrụ nke m nwakwa kịta nke ya wụ na ime eru ure dị ụzọ ịtọ onwe nke wụ ọbịa ọ tụọ gị ka sọntere dị ka ọnya na-acha red nke a dịkwa nwoke gị ebe ọbịa ọwụọ gị ka onye awụrụ mmiri ọkụ awụọ gị ka mmiri nwụrụ ọkụ nke ahụ o jide gị ụkwụ otu rịkapụ ụkwụ gị ka ị na-asị m na eru ure adọrọ na-ekwu ụwa niile naanị ya jee na comment section gị kefe ya gwa gị ebe ahụ so mma abịa gara because anọ m n'ụzọ kịta wee sị ka m mechaa vidio ụzọ ihe na-atọ ka ị ga-emere anyị 1 ị ga-emere anyị vidio maka da woman nwaanyị ụmụuchu nwanne m nwaanyị maka nwanne m nwaanyị ka ọ afta ụga enweta ụmụuchu ana m eji ụkwụ eje ebe ahụ mgbe m nọ vileji ịghọtago igosi anyị nwaanyị ahụ igwe anyị ọpdeti ya ịghọtago igosi anyị nwaanyị ahụ izi anyị ọpdeti ya den nwoke ahụ eru ure na-eme n'ọkpa ịgwa anyị ka o siri je wee na ịgwọcha anyị egwu anyị na egwu na fụkwa ọkpa ya ahụ agwazie dị mmadụ ka ebe ọ jere gwuo onwe ya anyị mara nke ịtọ ambụlansị anyị achọkwa ofu ambụlansị ị ga-egote ambụlansị 5 ka ọ ga-adị because ikwuru ị ga-eme ya lunch last week Sunday anyị afụrụ anything apụtawo na ichefuru ka anyị chetara gị because ihe ọbụla ikwu na line na anyị gara echetara gị ya so ụzọ ihe taa ka m chọgoro ka ime ndị ọzọ debagoro imecha anyị taa anyị wee chetakwa gị ndị ọzọ ma ọgwụkwa na ime ya anyị ga-apụta na line na-agwa ndị mmadụ na ihe na-agwa ha okwu asị so ọ ka m sị ka m bịa gwa gị n'ụtụ a ka ọ ghara ịwụ na uche gị pụrụ apụ ka uche gị chi ya takwa na ihe nkwa ikwere na ihe eme ka imezuo Soludo kwere nkwa na ọ ga-eme nke a mee nke a kịta ọ na-emezi ya anyị na-afụ ya n'anya bịata Nnewi na-ata ebe niile kacha ngọm jee kwuru ọbịa ọ ya nwere mmadụ na-ekwu okwu mee ihe o kwuru so otu anyị kwugoro anyị na-eche ka ime ya all my fans I greet you once again I still remember your brother Ebudon TV onye amị na ụga ngwa dị ka emesịa